Ndewonụ ụmụ Igbo, ndewonụ ndị ọma. Afa m bụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọnanị, ọdịnanị na omenanị Igbo. Ndewonụ. Tata bụ 27 Ọgọst 2025 n'ọgụ afọ ndị Bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke asaa. N'izu Igbo, tata bụ Afọ. Anyị ekene Eke kelu ụwa na mmụọ niile ya na okike na-alụ ọrụ. Anyị ekene mmụọ niile na-eche anị be nna anyị, anị Igbo niile, na anị ebe anyị bụ ụmụ Igbo bigasị na mba dị iche iche. Anyị ekene mmụọ niile anyị na fa yi wee bịa ụwa. Anyị na-ekene chi anyị, anyị na-ekene agwụ anyị, anyị na-ekene ndị otu anyị dị iche iche. Ndewonụ, ndewonụ. Ee, okwu m ji bịa maka ya tata bụ ife gbasalụ ibe ndị ichie, ebe ndị ichie na eluigwe, dịka ndị ụka si akpọ ya. O nwere ajụjụ m jụrụ na peji m wee na-ajụ ndị mmadụ sị fa bisi ụwa, ebee ka fa ga-achọ ka mmụọ fa wee na. Ee, ndị zagasị ya ajụjụ, fa ncha niile sịkwa na fa chọ ịna be ndị ichie, ee, na fa chọ ịna na be their ancestors, n'ebe nna nna fa nọ. Mụnwa na onwe m, m bisi ụwa, ọkwa ebe m chọ ka mmụọ nke m wee na. Ndewonụ. Ọ dị mkpa na anyị bụ ụmụ Igbo, ụmụ ọdịnanị, ghọtakwalụ na elọta na ụka na-ekwu okwu na mmadụ nwụsịa na mmụọ ya na-eje eluigwe, mana n'ọdịnanị anyị, ọ bụrọ eluigwe ka anyị na-akpọ ya. Anyị sị na anyị bisie ndụ, bie ezigbo ndụ, na ebe anyị ga-ana bụ ebe a na-akpọ ibe ndị ichie, be ndị ichie na ebe ndị ichie ya, ebe ndị nna nna anyị fa nọ. Mana ọ bụrọkwa mkpụrụ obi niile, mmụọ niile ga-ana ebe ahụ. Ọ mmụọ bili ọfụma, ikuku na-ekuta, ọ mmụọ bili ọfụma, ee, mmụọ nye anyị bie ezigbo ndụ, ebe anwa ka mmụọ anyị kwesịrị ịna, na ebe ndị nna nna anyị va nọ. Ọ dị mkpa na anyị ghọtara ya otu anwa, na ọ bụrọ eluigwe otu ndị ụka si wee kwu. Ma ọ bụzikwa na ị bụ onye ụka sị na eluigwe ka ị ga-ana, na mkpụrụ obi gị, mmụọ gị ga-ana, ma mmụọ gị ga-ana na i bisie ndụ, nsogbu adịrọ. Ee, mana ngị nwa bụ nwa ọdịnanị, uche anyị ga-adị ya. Ma ị sị m kwue, ọ dị ka ee ajụọ nwata, nne na nna ya bi n'ime obodo na-akọ ugbo, ọ chọ ka ya na fa bilu, ma ọ ka ọ chọ ka ya na nwanne nna ya bi na township bilu. Nwata na-amara ife, na-amachara ife, nwekwa ike ịsị na ya chọ ije township, ọ bụ na ọ marọ ka township dị. Mana ị na-eto, na-amata ife, wee na-aghọta na ọ ka mma na nne na nna zụrụ nwa fa, wee na-aghọta na o nwerọ onye ga-emelụ gị ka nne na nna mụrụ gị, wee ghọta na ọ bụrụ na nne gị na nna gị nọ n'ime obodo wee na-akọ ugbo, na ọ ga-aka gị mma na gị na fa bi, maka na o nwee ike nne na nna gị imefie ka nwata, nne na nna gị tie gị ife, ịma ọ ga-ewuta gị, mana ọ ma nwuta gị ka ọ bụrụ onye ọzọ dịka nwanne nna gị tiri gị, nke gị na ya bi tiri gị ife anwa. Ihe ị ga-asị, ee, ọ bụ na na mụ na nne m nọ na nna m nọ na ọ ma nti nwere ife a. Is ọ dị similar overall. Ị sị m kwue, ọ ga-akalụ m mma na m bisi ụwa. Na mmụọ m ga-ana ebe m ga-afụ nna m, nna nna m, nna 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 m, nne nna m, ndị malụ mụ, ndị mụlụ mụ, ndị nsi na afa n'aka fa, n'afọ fa, na agbụrụ fa wee bịa ụwa, karịa na njebelu eluigwe, ebe ọ bụ otu ndị ụka si akọwa, ọ bụ ụwa niile na-eje, ma ndị ọcha, ma ndị ojii, ma ndị Hindu. Ọ dị m ka arụ aga aka wee doo m na mụ na ndị nna m va, na mụ na ndị nne m va, na mmụọ m na kwuelu fa nọdụ ebe fa nọ. Onye a bụ ee okwu nsị na m ga-eweta n'ụbọchị taa. Ọzọkwa bụ na ọ bụrụ na anyị chọrọ ka mmụọ anyị na ebe ndị nna mmụọ ndị nna anyị fa nọ, na anyị ga-akaba arụ yali na-asọpụrụ ndị nna anyị, ndị nna nna anyị. Anyị ga na-akwanyere uvu ugwu ruelụva, maka ndị na-akpọ ndị nna nna anyị fa n'ọnụ oge niile, ee, na ndị nna nna anyị fa na fa mere alụ, na fa melụ nke a, na fa gburu mmadụ, na fa gburu ejima, na fa ji isi mmadụ, ọbala mmadụ were wubesie alụsị niile. Ọkwa maka ndị na-akpọ ndị nna nna anyị n'ọnụ. Ịma ụfọdụ kpọnyere isi n'ụka, amụrọ m ka na-akụzikwalụ fa na ụka na ụka gbukwalụ mmadụ. Ife ife a ndị na-akpụ isi anyị na-egbu mmadụ taa, otu a ka ndị ụka si gbu mmadụ. Jee gụọ maka crusade, Christian crusade, mgbe fa na-aconvert ndị mmadụ. Ọ bụrụ ogbugbu ka ndị egburu erika nya ndị ụka gburu ka fa welu ndị egburu, maka na fa ekwere abanye n'ụka. Just like ndị na-eme ka na-ekwepụ jihad, ndị ụka melụ family something like that. So ntọnaanị ụka, ndị ụfọdụ ndị bidoro mebe ụka mgbe anwa, fe mere ya n'obi ọma, fe jiri obi fa niile wee pụta fa fadị ọ ife fa na-enwerozi choice. Ọnya mgbe fa ji wee nabata. Ma ndị nna nna anyị fa nabatakwala ụka, ọ dịsịrọlụkwa afa mfe nya alụ eji ụka na mpụ eji ụka na ọbala awụfulu maka ụka orikwa nne nya ntọnaanị ụka. Ọkwa ọbụla ka fa ji wee wu ntọnaanị ụka Christianity anyị na-enene. Ife nji sị na m ga-alụtụ aka, ada m akọtakwa ndị na-eje ụka, ma ife nna si na m ga-alụtụ aka na ya bụ maka ndị oge niile akpụlụ anyị n'ọnụ, ee, na ndị nna nna anyị gburu mmadụ, ee, na na-akwafulu ọbara. Onwero mgbe gboo, onwero mgbe gboo, ndị gboo, ndị gboo dị ka ndị gboo dị barbaric. Onwero history, ije gụọ history ndị ọcha niile, ọkacha gụọ history ndị England, gụọ history ndị England a Britain, ije gụọ their history, especially the English, gụọ history fa, onwero ndị kwafulu ọbara kaba. Mana taa ọfa nwee Church of England, ịgụbazia nke ndị Rome, ịfụkwa ofufe ahụ, ma ndị France, ma Europe niile, ọbara fa kwafu. Ndị nna nna anyị akwafuru ụdịrị ọbara fa kwafuru. Maka ndị nna nna anyị na-akwafu ọbara, ị ga-ama nọ ife gbasara dịka na fa jebe ọgụ, and ijebe ọgụ bụ dịka i protect onwe fa, self defense, i protect agbụrụ fa, i protect anịfa, ịzọta ọnya ka fada anọkọta eji aghafu ọbara, ma ọ bụ na enwebere ife dị ka na a na-ewu dibebe alụsị. Mana nke a fada akpụrụ mmadụ ekwu, ọnụ mmadụ ga-ewere onwe ya nyefee ya n'aka ụmụnna ya, n'aka obodo ya, si weli ya were wube alụsị. So ọ dịkwa voluntary, ọ nwere ife dị forced. Ọnya ka sị ka nwetara ụbọchị nketa. Ezigbo ikuku na-eku, obele oyi na-atụ taa. Ee, weather anyị na-afa e-change nwe obele, anyị na-afa apụ na summer. Ee, ụmụnne m, ụmụ Igbo, nya ọ ebe ndị nna nna anyị fanụ, ebe mmụọ vanụ, ee, ebe anyị bụ ụmụ ọdịnala, ụmụ Igbo ga-akaba arụ, maka anyị achọrọ ka mmụọ anyị jee na a strange land, a strange place. Ee, anyị nwezikwa ike lụọ ebe anwa, ọ bụlụ odibo ka anyị gbaba alụfa. Ee, ọ bụrụ anyị gbasịa alụfa odibo, dịka ndị be anyị nọ si obodo oyibo, ehe, ịma na eweta ezigbo ọlụ, ee, a ga-enyegodi ya ndị befa tupu enye anyị nwa. Ee, ọha. So ọ ga-akala anyị mma na anyị ọ bụrụ anyị gbasi odibo na ugbu a, mkpụrụ obi anyị jekwa, anyị nwụsịa, mmụọ anyị ejekwa gbabalụ ndị ọcha odibo. Na ọ ga-akala anyị mma na mkpụrụ obi anyị n'ala ebe ndị nna anyị, ndị nna nna anyị vanụ, maka ọ ga-aka mkpụrụ obi anyị ga-aka nọdụ at peace, at rest. Mara ife a na-adịsị rest in peace, ọ bụrụkwanụ mkpụrụ obi niile na rest in peace. O nwee mkpụrụ obi na-adịghị rest in peace ferika. Ee, ka njili okele a wee rụtụkwu aka n'ofufe. Ọ bụrụ na ịnwego onye nke gị gafee, ee, onye nke gị gafee, dịka nwanne gị, ma nne gị, ma nna gị, ee, jee n'afọ, jee jụọ ase ka o si nọdụ, ma ọ nọkwa mma. Ọ bụrụ na ọ nọrọ mma, o nwe ụdịla aja ị nwere ike ịchụrụ ya. Ee, nyanwa ka nọ na mmụọ, ọ bụrụ na o nwee ife na-enye ya nsogbu, ka ọnọdụ ya wee nọzie na mmụọ. Ma ọ dịrị gị mma na ọnọdụ nne gị, ọkacha nne gị na nna gị, na ọnọdụ ya dị mma, nọziri na mmụọ, maka ọnọdụ ọfụma na mmụọ. Ọ bụ na ọ nọ na ọ nọ na dịka na be ndị ichie ebe, maka o nwere ikike ịdị ji na abịa, ọnakata enye enyefe ikike fa bịa, ka fa bịa nete ndị fa rapụrụ, ee, n'ụwa. Ọ bụrụ akụkọ iro ka m na-akọlụ gị, maka nna m na nna nna m, ee, fa gafegolu. Ana m ama mgbe fa ji abịa, a na-adị gosi m mgbe fa na-abịa. Fa bịa, nwee ife a na-adị, nwee ife dịka esi ike, fa bịa, nwee ife a na-adị mefe, mezie ife, ife adịkwa mma. Mana ọ bụ na fa na ndị nna gị, nna gị, your ancestors, dịka nna gị na o nwere nna nna gị, na o nwere ikike ịgafe nwube ndị ichie, ọma nwee ike ịdị na-abịa na-enete. And gị nwa na onwe gị kwuo, ọ bụrụ na uche gị na-akpa gị dịka na ndị ga-arapụ, dịka ụmụ gị, ma ụmụ ụmụ gị, kacha ụmụ gị, na ị ga-enwe ike nọkata ịbịa nyelụfe aka, ị maa na ị ga-ebi ezigbo ndụ n'ụwa. Ị maa na mmụọ gị ga-ananwube ndị ichie. Ọ bụ na ọ nanwu ebe ndị ichie, ebe anwa ka ọ ga-enwenwe ikike iji na-anọkata ọbịa, ee, mmalụ ka unu mee. Ọ bụrụ na o nwee ife ọ ga-emezi n'ezinụlọ ya, o mezie ya. Ndị ewo na ụmụ Igbo, ndị ewonụ. Ee, ekene m unu bụ ndị niile na-esonyelu m, na-atụsa ozi m, na-akwado ọdịnala na omenala Igbo. Ọ ya adịla anyị niile mma, ma nwoke ma nwaanyị. Ee, asị m, ife ọbụla bụ ife dị mma, ife na-eweta udo, na-eweta agamniru, ọgamniru, na ọ ga-adịla anyị mma. Bụ afọ na ibe nna anyị ga-ekwe na ọ ga-adịla anyị na mma, na anyị ama mmụọ nwe ike, na ya ama mmụchu ife niile anyị tiri aka, na ọ ya agazila anyị. Ma na ibe nna anyị, ma na ebe anyị gbadosiri ụkwụ anyị nọ wee na-achọ ife anyị ga-eli, ọkacha ọ bụ na anyị kwụbara aka anyị ọtọ, wee kwuru n'eziokwu, wee na-eme ife dị mma, ọ ga-agala anyị taa, ọ ga-agala anyị mgbe niile, ọ ya adịla anyị mma, ụmụ Igbo. Ee, ndewonụ. Mgba ka o mesịa, na ọ ya adị na mgbe ọzọ.